de Brugawo, when the me see we when the Brugawo. Tele Brugawo, let me see you de Brugawo, whoa, the Chapa, what's up? Bibiana. Hey, British Abala Jama. Bibiana, who got here? We bata woro na village ho enwedo onye mwa gi ye gbute le bi na we bata mbo ya na akwara ụmụ aja na agba ki ile woro ntosu nkusu I lord kwa level ele otu ụmụ gori na dig enye uzi na nkazi mbiko anozo m na village anazi m alụ ike di agwụla m ele ilu di ti m nụrụ ihe nka ụmụ mbụ nwoke mmadụ sị ga-achụga nwaanyị nwa n'elu nwaanyị digo chụga nwaanyị maka Chineke kere mala gị na abụ nwoke mgbe ọ nwere every day mbata na room ihe m ga-ahụ bunch of women surround all them n'otu page na-aza bịka m ihu kala ka na-asụ nwoke alakwana mgbe gaghị eburu ọrịa bugbuo m bunch of women all the time mgbe niile mụ na ụmụ nwaanyị alụ ọgụ ma ndị ike ga-akọpọ m anya ma ndị ike ga-agba m ọgụ ma ndị ike ga-amụ mmiri na main road oche aka ha na-agba lụga ihe amaghị lekọta ha ike agwụla m a sị ala azụ m alụ ma lọta na village nọ anọsị m n'ụlọ nna m alụkọghị m aba ọmụ mbụ ike biko chekwe anaghịzi m alụ ọ na-abụ gị gara bụ gboo gara gbuo gị ilo n'ụlọ ihe ga-ahụ bunch of women gbakọ dị gị okirikiri sọrọ ndị adị m ha ruo ole 8 ka ọ bụ 9 ka ọ 2 10 tigre gị ya bụ 11 n'otu onye ka ọ bụ ụmụ nwoke anọ otu di m azụgbagbuole di gị Chineke kpọọ ya ọkụ fopụ ya ndị mmụọ fọrịkwa ya azụgbagbuo ya anụmanụ gburu nwoke ahụ di gị wụọla nwamkpi ka ya mma kpọpụla m ya n'asụ tụfịa kwa onye a ihe ịhụga maka Chineke ahụ matụkwa gị mmụọ ote ụmụ nwaanyị ibe gị ndị nọ n'ụdị ọnọdụ nọ ha na-awụ ha ote ha atacha Chineke otu chimchiri eke ị nwere ahụ injin ị nwere ahụ ngrik fawụlụ eriri gị iri were pawuda anya siere onwe gị ụwa amasị ụwa jọji ledo olugolu olu ma mma o edigo bunch of women ịmakwa nke ikpeazụ adị ha 10 ma gara n'ọbịa ya hụ m si m abata ịhụla nwa ruba anyị otu ọhụrụ ebu n'ibu awụ ụtọ ọwụ nga m na-eti ego bebi atala ahụhụ beji tara ahụhụ ọ gbachiele ndị ọda beji anyị arụta beji ọzọ nke ikpeazụ azụ nne m abata ka m si ego kwa nga m na-eti ego Chineke nna gịnị ka m ji anya m ahụ ya nke women na-asọra ndị tobedi go tobedi my husband nne m ebuli akpa m digo kere mote kpogbo ya n'ole obe cheshi kpogbu ndị oshi were ntụrụ kụpagide ya wa ya olohu woda aka ya olu aka aka ya n'ote ya kwụsị ilu onye tinka kụrụ pan mana ịhụnanya ya ọhịa ka m na-adị ekwu mgbe ahụ si na ọ na-awọ eye onye akwado onye na-alụ m maka chukwu nwoke nọ n'alụ m ihe na-awụ my husband machi mana ihe m ji ekwu ihe awụ ihe kọgara m ka ide chefukwa ịma na ọ na-awụ onye ọwụrụ oru n'aka ya si Chineke mezie ya ọfụma mana mgbe nke ya na-emego ụwa ka sị n'ụwa na ya n'aka ị nwere ike icheta okwu m na-agwa gị mgbe ị nọ na-agba ọbịa oge ị na-alụbeghị di mgbe ọwụla gị na di mmadụ echi na-esi ọwụla ụmụ nwaanyị ga-abịarịrị ushi a ga-asị gị bebiana hapụrụ m di m bebiana leave my husband ugboro ole ka a bịara ọgụ n'obodo nụ ya wụ ndị kpọrọla di ha kpochie ma ndị so na di ha gawa Abuja ndị so na di ha gawa ebe dị ote nna agwa gị mgbe ahụ na o metere nga nne ga-ebu ya laa di mbịakwa m lele o metere nga nne ga-ebu ya laa di mbịakwa m lele ekwuru m ekwu gị merie gbuo mgbe ahụ sị mba it is my life let me live it ịhụnanya ya ihe ahụ ị mere ndị ọzọ ọwụ ya ka eji mee gịnị ọwụ ya bịachitere gị kego ụgbọ ụbọchị ya a sị tụlee ma ọ ga-arị gị mma leenu ma ọ ga-amasị gị ihe ahụ ị mere ụmụ agbọghọbịa ọzọ emeghị ya ọ ga-arị gị mma enwere onye na-egbu mma na-ekwe ka eji mma ga ya n'azụ onye m ji agwa ụmụ agbọghọbịa ugbu a onye ọbụla nọzi ugbu a ihe a na-awụ daji nwere nwa agbọghọbịa ị ga-ajụ ya who is your boyfriend ya tọọ young boy na-alụbeghị nwaanyị ọ mpa mmadụ di mmadụ nwunye mmadụ ndị ka ụmụ okorobịa na-eme nwunye mmadụ ndị ka ụmụ agbọghọbịa na-eme di mmadụ and echi gị lụọ gị iche ka ke gị wụrụla gị holi nwa eje esha ụlọ ịlọla ji ụmụ agbọghọbịa ga-agbakọ ote were strọ were opi ike kwịga di gị na pio oye mịara gị ote choo gị gbara aka because whatever that goes around it always come around nwete m siri gị jem ọ weta na-echa gị mma m sị
Uti trola money be go kodoru. So we will rely on it. Ya wo to make you say akalaga na ebe. Wepụ aka na ịdị mmadụ gị ịjọ. Bebi a na-atụ ụmụ okorobịa ntị ha lụọ gị ịjọ. Onye elụlụ gị ihe ọkwa nwunye mmadụ ka imote gị na nwunye ya siri. So ihe nwunye ya hapụrụ gị dị gbalaga. You want to enjoy him alone. Ọgụta awọkọ. Ka kwuru di gị lashi back. Na ị ngedere na ụmụ nwaanyị anọ gị na-ebe akwa. Mgbe anyị ngedere gị with 10, anyị gburu gị egbu. Kwa anyị metatụkwara hapụ gị. Go back and amend your home. Forgive him. You continue. His nature. Oh, when I'm pretty cool, we have lot of lag. What do you have by some working mad? Oh, law of camera. Oh, the thing you don't like him. I always joke. Oh, teacher, go for another skin and walk. I would do on your mock. Him now walking here with joke. I see the bitterness is the truth. The truth is the bitterness. How English? I wouldn't way. Oh, the secret the way. Make it like who the Gaby loud Quebec because I have to go back. Them pan on a village. Give him up around him on Ogananya. Mpamgaru Bamji, who's how them pamposhini mulo. Uchi luna na imunike tabu kore ala mpam ngodo onye so ma gbo bi ukwu ọkụ ana emego mgbe na ha na togore jila lo gate mba Chineke God must punish you. Ekwensu just look at one ya more come na condition of mine you kwesị ikpe me ekpere ka ị bịara na amụ ọkụ ma ọkwa gị nwa gị nwaanyị ga-anọ n'ọta m nọ ị ga-ahụkwa ya.